Mmiri lu ibe ọgwụ dị ọgbalụ ọnụ. Mmiri ahụ ka ndị na-ekwu si na onye ọbụla bụ ibe nọchili gị, onye ọbụla sị na ọ ya dịrọlụ gị mma, onye ọbụla sị na ibi na ama ya gara aga, onye ọbụla sị na ihe eji polythene bag wee si na South Africa wee nama na Naijiria, njọ ọbụla i mere bụ taanị ka a na-agba ala. Ọbụna na ngọlụ gị taanị ma ọ bụ na ị naluo ihe atụ ndị ilo gị n'anya. Wọ́n kàtà bá sẹ́gbẹ̀ gaba nàbà àwọn ọmọ gidi nana ekwere nwata kedu ịmaliga na ị na-eme ndị mmekwu olu. Ekwuru m na alụsị di gị bụ taanị ka anyị na-ayi ada ododo ka ọ daa gị aka. Ọgwụ di gị bụ taanị ka anyị na-asị na nya bụ ọgwụ ya ara gị aka. Ọbịalije egbu gị ji egbu ọnwụ ya. Ọgba na-achụ gị ya ada, ọkpa ị na-achụ ụwa ada. Anya bụrụ gị tata dị ji eme ka ndị ọnya bụ gị akpọ. Asị na ndị na-eme gị ewere isi ewere isi eti ọbụna owe nwe isi. Ọbụna na agọlụ gị taa anyị ma ọ bụ na ya akagbu ilo gị egbu ilo. Onye sị na ha adịrọ gị mma, onye abụghị were. Ana m agọlụ gị ọfọ tata bụ afọ agụ onye na-anụ onu nwoke na-anụ onu nwaanyị na-anụ onu ma sị na ndụ ya wara gị ọjị nwa mkpịsị gị ọrịa ọfọ ndụ saa gị onye nke udo na edo ndị ga-afụ ihe ọma wee na-ayọ ndụ na ahụike n'isi ụnụ, n'isi nwoke, n'isi nwaanyị. A sị na ụnụ ga-adị ka echi na echi adị agwụrụ agwụ. A sị na ogologo ndụ na ahụ isi ike ya ji ọrịa agaghị afụ ụnụ, ahụike ga-adịrị ụnụ. A sị na ụbọchị tata ọchịchị nke o ji eme ụnụ ihe ọdachi agaghị egbu ya. Ọpụna mbata ụnụ ya bụ ngọzi, ụnụ ya eje n'udo bata n'udo. Na-ekwu okwu n'ụbọchị tata si na onye nụfụrụ ụnụ wee jebe ajọ ije, ụkwụ nụfụrụ ụnụ ji agha ji ije, onye adakwa ngwọrọ, onye eji anazere mmiri. Onye nụ sị na ihe ọma ekwesịghị ụnụ, a sị na ihe ọma dị na be ya funahụ ya. Anya anụfụrụ ụnụ wee sị ya akpụkpọ anya, sị na akwa nwa agaghị ebere ya. Na-ekwu okwu n'ụbọchị tata si na ome nke ome n'ebe ụnụ nọ ahụ anya ọha ya afụ ya. Onye nụfụrụ ụnụ wee jee tukwuru ana ma anya ọha afụ ya, ya ebirikwere. Onye nụ sị na ọnọdụ ụnụ nọ adịghị ya mma, na ọnọdụ ugo adịghị egbe mmụọ na ahụ, a sị na onye a ejikwa anazere mmiri. Arakwa na egbe bewe ugo bere, nke si ibe ya ebere ya wekwa anazere mmiri. Na-ekwu okwu n'ụbọchị tata sị na ọkụkọ adịghị akwachasị ibe ya akwa na ọ gbagworo mịara ya mịara nwunye di ma ihe kwuru. A sị na ụnụ jebe eje ji ejeru ụnụ na nwana ụnụ ya anarụ eje ana mkpụsi ije njọ n'ihu ụnụ nwa n'azụ, njọ n'azụ ụnụ nwa n'ihu, maka na ọ na-eme eburu n'ihu ọma aka n'azụ, eburu n'azụ anya ebunu eburu ebe anaghị ebu odogwu. Ma ya ụbọchị tata ụnụ ya dị ka echi na echi adịghị agwụ agwụ. Ụnụ ya ekwo ka osimiri mụ nwa ya ata ka osimiri. Ụnụ ga-azụ ka afịa mụ ụnụ ahịa ka ahịa. Ụnụ ya ede ude ka ebili dee ude ka nkwọ. Ude ụnụ ga-ede n'Igbo ma dee n'olu. Ụnụ ga-acha ka akwụ ma ụnụ agaghị ada ka akwụ. Ụnụ gbuo n'aka nne m, ụnụ gbuo n'aka ekpe mma. Agaghị ebube ego oyibo ya abịa n'ụzọ gị. Ihe ọ bụla ị na-eme ọ ya agazi. Ihu ahịa ụnụ ga-achake ebe ụnụ na-arụ ọrụ, ụnụ ya enwe awere, ụnụ ya enwe mbuli elu, ọ ga-adịrị ụnụ na mma. Onye ihe ọma ga-emere ụnụ ụfa ya bịara ụnụ aka na ibere ụnụ aka ekpe. A sị na ọ ka anyị gọrọ ka oge ere afịa naanị izu na anụ ise.